If anyone has proof, of otherwise, I mean, I dare you to bring it out. I was never friends with anyone. I don't even know her. I've never met her. And so when I see comments like, she's your best friend, she introduced you to her husband and you snatched him, you're so wicked, you're so this, nothing like that happened. I met my husband separately from, that other life that he has. The two don't even go hand in hand. Yeah. Churchill na Tonto Dikeh na Rosy Meurer. Rosy Meurer bụ onye nke pụtalụ n'oge gara aga tupu ekwubedi okwu Tonto Dikeh na Churchill iso okwu. Wee pụta wee sị na Olakunle Churchill bụ onye nke owe as mentor ya, na onye nke ọ ya kwudonwusiri ike, na onye nke naanị ya na-emekọ ya dịka nwanne na nwanne, na onwere ife gbojidelu ma ife gbasatalụ ya na Churchill. Mgbe ọ pụtara okwu a bụ ka emechazialụ mgbe ife pụtabazi na-apụta n'etiti Tonto Dikeh na Churchill, ihe dịka violence, ihe dịka neglect, ihe dịka mmadụ anaghị akwere mmadụ ugwu na marriage, alụmdi na nwunye fanabụ. Ọ bụ mgbe emere Tonto Dikeh interview, o wee sị na Churchill bụ onye nke ọma na-enodo Rosy anya, na-enye ego, na naanị ya na-ararụkwa dịka nwoke na nwaanyị. Ọ sị na ihe ndị a niile na ọ macha maka ya, mana ọ just gba nkịtị. Ajụjụ m wee bụrụ, kedu ife mere Iman ji gba nkịtị? Churchill tupu ọ nụọ Tonto Dikeh anụbugo nwaanyị ahụ ọ nụrụ bụ onye nke mụrụ ya nwa nwaanyị. O mechara hapụ ya bụ nwa nwaanyị na nwunye ya maka Tonto Dikeh. Mgbe na Tonto Dikeh bịa mee ife di na nwunye, agba nkwụ, gbaa akwụkwọ, ha bibe, ha ebite ha aka gidigidi gadagada ọ na-afịọ, maka na Flavor gụrụ egwu si na ebidosi ọ na-atọ. Mgbe o bidoro dịka ọ na ọma mbi, mgbe o bili otu ụwa niile si wee nụ ka o si bido, ka ha si wee nụkwa ka o si tụsị. Ya bụ ife bịa mmekọtazie nke bụ na anọkọtazie Tonto Dikeh na-achị ịkwachi ka ndị mmadụ hapụ ịma na Churchill na-eti ya ife, na nyanwa na-etukwu Churchill, na ha na-aba na-egwo di ya na alụmdi na nwunye fanabụ. Mechazi ọ bụ na o nwere onye nọ n'ụlọ befa wee see nya bụ ife, wee seta ebe fa na-egbu onwe fa. Otu a ka nya bụ ife si wee pụta ife. Mgbe ọ pụtara ife ote ha aka, ha si na fa agbasa na fa achọzi ịnụ alụmdi na nwunye. Mgbe a na-ekwu ihe na-eje court, na-eje ma divorce process, na onye ga-ekuru nwa na onye ama nkwu, nwa anụkwala ọgụ nya bụ ife custody for years tupu Tonto Dikeh wee merie na nya bụ ọgụ. Ka emechara Tonto Dikeh wee na-ebikwala onwe ndị wee change afia from Tonto Dikeh to King Tonto Dikeh, dịka na-abịa n'ife nwoke na o zuru oke, na-abịakwa n'ife nwaanyị na ọ kwudosi ike, na-abịa n'ife nne na nna na ọ nọkwa ya gidigbam. Maka na gịnị mee onye anwa bụ ife winil ọgụ custody nwa ya nwoke. Ka a na-agakwa ka ụbọchị na-aga, ọ dịka ọ na-adị aga, tupu ị mara ya Churchill na Rosy Meurer wee mechaa wee bụrụzie ndị si na ha bụ ha di na nwunye. Anyị nọkọtazie nnọọ n'iru akwụkwọ wee na-afụ ebe a na-achọpụtasị ma ife wedino, ma nke ejime na trad, ma nke eme na befa, ma tamimo. Ndị fa na-achị ipepe anyị amarọ. Ị ga-eweta mmiri dobe na ahụ ka anyị ṅụọ, maka na njem a anyị ga-ebidozi ka nya bụ ife akpọ bed of roses mechaa wee wụrụ bed of thorns. Ma ọgwacha ndị soro ebo mgbanyalụ, maka na ọ na-abụ okwu fie arụ otu ịmago. Ee, a sị na eme nwata ka esi wee mee ndị ibi obi adị ya mma, mana na okwu nke a emezie nwata ka esi wee mee ibia obi gbarụsịa ya ka maka ifo. Tonto Dikeh mana Churchill anụbugo nwaanyị wee je tinye isi. Kedu ife mere o ji wee chee ma onwe ka o si wee gbajuo dọlụ na Churchill ama nhapịa jee chọrọ nwaanyị ọzọ? Ka nya bụ ife bịa sebe okwu n'etiti Churchill wee gbasaa. Churchill n'anya n'akụkụ, onye nọ ya nso si na ọ bụ menti ya, na onye na-akwụdosiri ya ike, na onye anwa bụ nnọọ ịmagonu na agbajuo dara, na onye ka ọ na-akpọ, wee dabelu n'aka nya bụ nwaanyị wee baa akwa tupu ịgbara ya ịmagonu ibiwe di na nwunye. Yes, otu a ka esi wee mekwa Tonto ife o melụ nwaanyị ọzọ. Ka a na-aga Tonto Dikeh nọkọtazi asịkwa na ọ bụkwa born again. Ịmagonu ndị chayala ịnụ, ndị bụ na ha na-enezi Chukwu anya n'iru ife ọbụla fa na-eme, ha na-akpọ Chukwu eteta ụla nyanwa bụ first second. In fact, o bido mebe ife ndị a niile
ndị mmadụ chelụ nọ ife o ji eme ịmago gragra ihe o yeji jos ka o wee bụkwa na o nwetara attention n'iru akwụkwọ ka ndị mmadụ chọbakwa ya n'iru akwụkwọ. Ọtụtụ ndị mmadụ wee sị na ihe ọ na-eme bụ ihe fake, na ọ bụrụ nke ezigbo ya, na ọ jọsọ nnọọ na-achọ notice, na ọ na-achọ ka ọ ga-esi wee bụrụkwa nnọọ na ịmagonu ka anyị nebekwa ya anya n'iru. Nke bụ eziokwu bụ na eyi ụwa bịazie saịchị bazie nnọọ Tonto Dikeh, o mechakwuziri nnọọ ọ bụrụ na ọ trend bakwuzi ịmagonu dịka onye anyị ma ama, dịka onye na-eme gragragra, onye anyị ma na-eme gragragra, onye anyị ma na onye anwa bụ nnọọ abịa n'ife gbasgbos, esemokwu, ịkọ ọnụ, ime yala ime chalachala ya. Kedu Tonto Dikeh bụbu kedu ebe ọ na-eso anọ m ebe ahụ, kedu ebe ọ na-afịọtụ ebe ahụ ka nna ife anyị ji mara Tonto Dikeh. Nọkọtakwazịa onye anụ a wee chenjikwazịa sizia na ọmagolu Chukwu mgbe o mere nchegharị si na ndị niile ọ malite dịka VDM, Fina na Blessing CEO na o wepụgolu fe aka na o chegharịgo na ụdị ife afọ abụrụzi ife na-amasị ya, na o jirozi okwu na ụka wee melu nri ụtụtụ, nri efifie na nri abalị. Ma ọ na-eme ihe ndị anyị na-echekwanụ nọọ ịmago na jos ka o wee bụrụ tupu ị mara ya ọ gaa skuul ọ na-ebu amụma, ọ gaa grajueshọn nwa ya nwoke ọ na-ebu amụma. Mgbe nwa ya meziri birthday bụ nke gbakaziri net, tupu nwa ya nwoke eme ya bụ ncheta ọmụmụ, ọ bịa si Churchill na maka otu ndụ ya si wee gbanwee, otu o si nọrọzie n'ime Chukwu, na ọ gbagharụ gị ya, na ọ chọrọ inye ohere ka o nwee ike ịmata nwa ya nwoke, ka na nwa ya nwoke na-enwekwanụ mmekọrịta ka ọ nọrọ na ndụ nwa ya nwoke. Otu a ka o si wee mee Churchill invite wee sị anya bịa maka ncheta ọmụmụ nwa ha nwoke. Ebe a ka nke bụ nsogbu bido. Tupu ị mara ya, mbọsị oge ncheta ọmụmụ rutere, mbọsị anyị eji wee mee n'ọwa mbe mago mgbe ego oriri na ọṅụṅụ, nkwuri na nkwari, ka Churchill na-erute na ya bụ ebe a na-eme mmemme ncheta ọmụmụ nwa ha nwoke. Tupu a na-amata ya, Tonto Dikeh amakọọ na Churchill, a na-ekwu ka a na-ekwu oke isi enye efe niile efegharịbago n'iru akwụkwọ. Ha wetazie aka na Rosy Meurer, onye nke nọkwa n'ebe ọ na-eme vacation, a wee na-ata gị a na-asịkwa ya nekwa ahụ lekwe nta nekwa imo di ya na-eme. Nwanne anyị nwaanyị ekwero ịpụta n'iru akwụkwọ, okwero dịka ịmagonu ka adara, okwero ka adara gị na ndị mmadụ na-adara gị nweta ya, mana emechazi o wee pụta wee sịbazi kedu ife mere ndị mmadụ ji adara gị, kedu ife menụ na di eji efu nwa ya nwoke, onye naanị ya mụkọrọ nwa, makụọ ya, susuo ya ọnụ n'onwe ife dị na ya, na ọ bụrụ na ya bụ na o yeje nyochebezie di ya, na di ya etogo na adọlt ka ọ bụ na ọ ga na-epolisi ya, na o nwere ife ome na tupu o jee nya bụ mmemme na ọ gwara ya even mgbe ha ha sekwa foto na ọ gwakwara ya, na mgbe ha susukwela na ọ gwara ya na o nwere ọmụ naanị ya nwere ife na-ese naanị ya. A na-ekwu ka a na-eme ọ dịka ụbọchị abụọ gachara, asịkwazịa na Churchill ihe n'anya na Instagram ọ bụ na Churchill na Rosy bịa mee ha onwefa unfollow ha. Esi ka ezi ife na-emezi ka ezi nke ha na-abịa ime onwefa unfollow ude adịkwa ka a na-ekwu ka a na-eje. Tonto Dikeh nọrụkwala onwe ebe ọ na-eme ekpere na ịmago na-ekpesi ekpere ike, ọ kwefuru okwu ekwu asị na onwe ka o si wee daba gbabaa n'ime Chineke, di gị gbabaa n'ime Chineke, nwa gị gbabaa n'ime Chineke. Kịta anụ a na kesi Tonto Dikeh ga-achị na ekpere adị arụ ọrụ. Isi na ekpere adị arụ ọrụ ịkwụkwa sọsọ gị jekwa ejụọ Tonto Dikeh, ọ ya gwa gị ihe dị iche, ijikwa ụmụ ma gwakwa gị ihe dị iche. Kịta ka a na-ekwuzi ha na-abụ sịkwazịa na fadị anụ nwoke jeela onwe ya travel na-eriso nri, Rosy eji nwa agbakporo onwe ya n'ime, amụ m na ọ gachakwa ma Mexico ka ọ bụ na ị chọrọ ịkpị ya wee jee mee gịnị, wee jee zụchala ike ịmago onu jee nwetakwa fine glow ya. Mana ị na-Rosy Meurer anya ị ga-ama na nwata nwaanyị ebeketego afọ maka ịfụ anya ya. O nwechakwuzi eye bag nke ndị oyibo na-akpị ya eye bag. O beketego ịma na ya bụ nwatakịrị nwaanyị na ya bụ ọnụma di na nwunye anụ agbasa anụ ka o wutere ya. Ịmazi nke bụ
nke bụzi Ọkịja. Na Churchill nọzikwa na ndụ nwa ya nwoke karịa ka o si ekwesị. Ụtụtụ na ọ na-ebe ahụ, efifie na ife atụ na ọ na-emechekwu ma school run. Yes, anyị na-wonders, na-asị, na-ajụ, ịdị sure na anya bụ ife belu sọsọ na nwa ya nwoke ka ọ na Tonto Dikeh akpọchietego nwaanyị enwetegokwa ịmago ezinụlọ ya in one fold ka one bundle. A na-ajụzi ajụjụ ya ka a na-ajụ maka anyị na-eche izi ka anyị na-ene ka anyị mara ebe ya bụ ije na-eje, maka na ije a nwe ka ọ dị, but ịma na onwe ka o si wee dị ga-eweta nwunye na vote odenigbo ya. Ka anyị na-anya ka mgbe Rosy Meurer nata, ka Rosy natazi from Mexico, ọ bịakwara sị wefụtakwuzi onwe ya sị na gịnị mere na anyị anachietego azụ, ndị na-eme fiimu, ndị na-eme endorsement, ife ọbụla unu chọ na ọ nọ full ground, na ọ dị ready, na ọ nachietego like the lioness she is. Ihe o kwuru erika ya bụ ife ndị mmadụ na-ajụ wee sị ọ pụtalụ na mgbe na Churchill na-anụ na Churchill gbachiri ya ime anything, maka na anyị ma na Rosy Meurer bụ onye Gambia, onye nke bịa na Nigeria maka ihe nkiri. Ọ laikiri ime fim ka ọ na-eme, anyị wee mara ya tupu ọ banye na ndụ Tonto Dikeh na Churchill. Nke gbakaziri net, nke gbawaziri anya obi bụ na Rosy bụtasị na ọ dị anụzi na ọ chọọ divorce, na ọ chọrọzi anụmadi na Churchill. Churchill wepụta wee sị ya nne m na ọ marọkwa ife ọ na-ekwu maka ya, na ọ na-achọ ime ka ọra marụ. Lọya ọ kpọtakwuru na ọ marụ na ndị lọya ikpe ama, ndị lọya kọtụma bụ ndị na-anyere ya advice ka ọ na ọnya nwebi ife agwarọfa eziokwu, na o nwere mgbe o ji wee gbaa nkwụ Rosy nke o ji wee mee white wedding, na ha ejero dị court nke o ji wee nwee the right iserve divorce papers. Ọ pụtara na Rosy gbagburu na nwoke jebiri wee na kedu picha anyị na-afụzi na social media since, kedu ife anyị nọ na-afụ na social media? Ọ pụtara na AI anyị ghọtara that picture, but according to Churchill si na o nwere anything na ome na ihe o medebe ebe Rosy Meurer nọ bụ ịkpọrọ Rosy jee na be Rosy fa introduce onwe ya, meet the family, na enwere ife dịka wine carry nke eji enwe dowry payment, nke eji wee nwee hot wedding maọbụ white wedding, na ihe dị otu adịrọ. So na onye ọbụla nyere ya advice a na o kwesịrị distance onwe ya from the person, maka na onye ahụ afụrụ ya n'anya, maka na anya na onwe ya bụ Churchill enwere mgbe o ji wee du ya je traditionally, customary or even na white wedding. Amara m ife iche maka vidiyo a, amara m ife iche maka Rosy Meurer, Tonto Dikeh na Olakunle Churchill, mana mee ka mmalụ na your comment section. Ya dago ka anyị kpaa anya bụ nkata.